anyway ha ga-abata ụdịka mmadụ m and ụdịka mmadụ nwe eze ndị nọ ndị ya bụ ndị Igbo na fight ka anyị liberate ya n'Igbo from ndị TT dịka gị. Mba anyị na-agba bụ ka anyị liberate ya n'Igbo from TT people. Unu ga-apụrụ anyị n'ala Igbo. Anyị abụghị ndị Biafra, anyị bụ ndị Igbo. Na Naijiria dị anyị mma. So far, anyị afụgo na Naijiria ọ dị mma? No. Mana ọ dị anyị mma to compare Biafra unu? Yes. And anyị ga-arụsi na Naijiria ike. Enwere ebe anyị ji azụ aka. Onye nyere Mike ọkọwa like amaghị m ebu na-esi eweta ihe unu na-akọ. Amaghị m ebu na-esi eweta ihe unu na ike nji emekwa gọọmenti agwụgwọ mgbochi unu se because enwere ife dị unu n'isi. Unu anaghị eche ka mmadụ. Ihe dị unu n'isi bụ ihe dị Nnamdi Kanu n'isi. Ihe dị unu n'isi bụ ihe Nnamdi Kanu na-ekwu n'ọnụ ya ka unu were kọịcha na brain unu. Ihe nwoke ibe gị na-ekwu n'ọnụ ya gị were kọị na brain gị jidesie ya ike na-agba. Jidesie ya ike na-aka nka na-aga. Anyway, ike unu agwụgo m n'ala Igbo. Dịka Amarachi si wee kwuo, this war bụ between anyị bụ ndị Igbo and unu bụ ndị Biafra. Unu ga-achọ kọntrị ọzọ kpọrọ anyị n'ala Igbo agha. M na-ekwu ya na-ekwuchi ike and very very soon onye anyị echiwe kreti ndị na-egbu anyị nwere onwe anyị bụ ndị Igbo ga-ekreti ndị ga na-egbu unu bụ ndị Biafra. Ebe ahụ ka anyị na-aga very soon ka a marazi anyị na unu ndị nọ n'ime ala Igbo a. Ebe onye Igbo nwụjuru mmiri ara afọ ga-eji ga-ewere ihe nwoke ibe ya kwuru n'ọnụ dọghị n'isi ya buru ya na-agbagharị na-aka nka na-agakwa nke na-ewute mbụ na ọ na-aka nka wute isi echiche. Nsogbu adịrọ. Anyị ga na-ekwu ya every day by day. Anyị ga-akọntinu na-ekwu ya. Very soon ọ ga-abụzi na ala Igbo ọ ga na-eme. Isi na Igbo Biafra amara na mụọ bụ Biafra ị chọrọ ndụ mụọ bụ onye Igbo. Mụọ bụ sabo na ala Igbo. Mụọ bụ onye Igbo bụ sabo na ala Igbo m maka na Igbo Biafra. Nsogbu adị. Ihe unu ka ji nwa ọnụ njekwu okwu na enye ha Nnamdi Kanu ọdọ. Because ọnwụ na enyere ya ụdọ nchọ ka enye ya. By now, every day ọ na-arahụ n'ime ebe ahụ. Ọ ga-ama na anytime ka mbisi o'clock. Mana ọ because of na-enye ya ụdọ. Onye mere most of you ka ji wee nwee ya time na-apụta ihe na-akụ inyo. Enwere much. Nwa eze biko ọnwụ na time m ezugo. Onye ọzọ kwuo na ike nji agwụ m bingo okwu agwụgo m. Enwere bingo na ụmụazị nwee bingo n'oke ekwu na ahụtụbeghị m ụdịka iri otu a before. Biko onye ọzọ ka okwu. Okay, time ga-agwụla. Big G, over to you. Big G, Galiru Big G, over to you. Big. More mute. Big G. Ọnọzikwu ya? Big G mindset. Okay, mgbe Eminem Galiru. Na olugote ọnụ m. Ya kwube. Okay. Ekene m onye ọbụla na platfọm a. Ma anụmanụ ihe onye ọbụla na-ekwu kemgbe. Ịma na ihe nche ikwu abụlọ Mọstin na abụlọ ka Maazị Nnamdi Kanu si wee bido. Nnamdi Kanu bito for betterment of Nigeria mgbe ọ nọ UK. Ịghọtago kwukati ọ bụ na Nigeria as a government adịghị work, and which is true. Nigeria na work. Nigeria bụ alụmelụ ndị Igbo. Ọkamma na-agwa nwaanyị eziokwu. Nigeria bụ rela alụ melụ ndị Igbo anyị. Because amụnwa na onwe m ama na onwe na country bụ that na nwa accident kịta enwere nọmba mma akpọ ya bịa kwọrọ m, enwere nọmba ha wepụta fan blast ya bịa kwọnwụ nkwoje m ụlọ ọgwụ or something like that. Yeah. And mụ ama na nkwa na country bụ that na even presently eweta ọkụ etie up nepa. Amụ ama na onwe na country bụkwa na
life bụ self the risk insecurity ha nwere ya. At least these three things emego m ngụpụ Nigeria as a country. That is number one. So bụ mgbe Nnamdi Kanu bidoro ihe nke ya wee bido na-eme kuchi na nwa amadi a ka ihe ọyọ Nigeria mee, nye na ya okporo ụzọ, nye na ya mmiri, nye na ya ọkụ, tie international airport bụ that na mmadụ fenie ọ daa n'Enugu ka ọ na-alụ ọrụ, ka ihe niile a na-alụ ọrụ, ka everything dị in order, ka everything na-alụ ọrụ. Ọgwụ na ihe ọyọ kuchi na ọ bụ that na Nigeria bụ a country, ha kwesịrị ime ihe niile ka everything balance ya. Amegịnị a na-eme ya politics to the extent na-emekọtakwu kpọọ ya meeting n'Enugu steeti mechọtanwu that time mgbe ọ ga meeting n'Enugu steeti enweghị kwuru that side because egede m ntị ka aka enwere ekọlị ya. Ọ ga meeting n'Enugu steeti, gọvanọ 5 governors enwere na East bịa that meeting, ọ gwa ha everything, gwa ha nekwa ihe ọ chọrọ nekwa ife ọ chọrọ kọsịa awele ya na ndị politiks anyị, ụmụnne anyị ziga na politiks ewele ya na-agba gịnị, ewele ya na-agba politiks game, wele ya na-eplay politiks, ihe niile abụrụ politiks. Ọka mma na ya na-agba ọnwa nke bụ gịnị, nke bụ eziokwu. Ọ bụla ihe niile ka eji eme politiks n'ụwa, mmadụ adịgo expose. So ka emekọtara ya ya nwa amadi ebido ihe na-azọ nwere onwe nke ya, which that na adịm aware that na ndị IPOB bido agitation ha with free, ha na-ekwu okwu welu flag na-akụ aka na-aga na street, ha ebule egbe nothing. Even mgbe ka ihe butere Operation Python Dance na Abia steeti, onye ọbụla na-eti mkpu kịta enyere Maazị Nnamdi Kanu condition bail, ka enyere da condition bail elerizie ya ọpụta Nigeria ma na ọ dara iwu na ọ dago the bail condition, ihe dịrị ya bụ eme ya ala ọ bịa court, olutelo court ime ya arrest. That is the truth. Ma ọ bụ na country na work, you nwere any right onye grant bail isend, ọ bụgodị na isend amount tanka ọkwụ n'erubia si na ọ na-eme gịnị, e grant gị a bail a na-ekwu isend the Operation Python Dance before the court, which na onwe court case. Ọ bụ na onwe court case ime ya ala olutelo na court ime gịnị, ibuli ya. That is the truth. Ha mee gịnị, eme attack bịa gbuo ndị egwu, gbucha ndị egwu, mechie niile eme, turn our Ndi Igbo upside down. Ọgbaghara ebido, from ọgbaghara ọbata na nke Imo steeti, erutere na nke Imo steeti, Hope Uzodimma gbalụ fort, from fort ọgba Emeka Ihedioha na-achị, ndị Imo bụ anyị asị that na Mbaise amachinata Imo steeti, ọ dịrọ possible. Ndị ọrụ ụmụnne m esikwa ebe ha si bukwala Emeka Ihedioha, bukwala Hope Uzodimma, bugotekwa na ọchịchị, Hope wee jidebe anyị turn upside down. Na na-ekwu ya na-ekwusi ya ike ka onye ọbụla na-anụ unu m, wee jidebe anyị mee gịnị, turn ya upside down. Ọ dị ka Hakimu si na ihe o ji aka ikiri, ihe ọbụla o ji aka ọma hapụ ya hapụ, emechaa ọ hapụ ọchịchị nye Rochas achịba nke achịcha chi itinye ọgụ ya nwoke n'owe. Emeka Ihedioha ba from Emeka Ihedioha bata na Hope Uzodimma, Hope achịba ọchịchị n'Imo steeti, wee jide Imo steeti by wee turn upside down. Wee nechi ihe niile na-ekwu na IPOB na-eme, wee chi ịjụ IPOB adị ha nọkwa n'Enugu steeti, ọkwa ha nọ n'Enugu steeti, ọkwa ha nọ n'Ebonyi steeti, ndị IPOB Abia steeti be Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu, ọkwa ha nọ dị ya. Gịnị mere ha dị eme ụmụ ihe? Okay, can run up. Okay, gịnị mere ha dị eme ihe niile ha na-eme? O wee bụ sọnsọ na boundary Imo steeti na Anambra steeti, ka ị na-achọ ikwu na nchịkọta okwu m niile wee bụrụ ihe ọbụla na-eme between Anambra and Imo, gọọmenti ma anyị ya, and gọọmenti be anyị bụ Imo steeti ma anyị ihe na-eme. Thank God na Hope ọchịchị ya agwụbana obere oge ọ ya ritu ka anyị fụzie otu Imo steeti ya dị. Ekene m unu. Okay, thank you. Ekwensu, 5 minutes Ekwensu. Na ụmụnne m ekelekwa m Amarachi Nweze, ịma ndị afọ ekecha m onye ọbụla nwa Chinemere, ịma ndị IPOB na a na-ala ike eziokwu.
some of them say for achọga